site na njikọ na ebumnobi ha nke bụ ibelata ihe mberede okporo ụzọ nakwa iweta ezi nchekwa na ịkụzi ihe gbasara iji awere okporo ụzọ. Ụlọ Federal Road Safety Commission FRSC nakwa ndị Special Marshal achịkọbago ngagharị n'ogogo etiti bụ nke ha mere n'Ọka na okporo ụzọ awara si Enugu wee jee Ọnịcha na nsọtụ ya nke Amawbịa. N'okwu ya n'oge ya bụ mmemme, onye odeakwụkwọ nke Anambra State Special Marshals Associate Professor Jeff Onyebuchi kọwara na ya bụ njikọ aka ọlụ ha n'ogogo etiti bụ ihe a na-eme kwa ọnwa ma bụrụ nke na-ewere ọnọdụ n'otu oge na Ọnịcha, Nnewi nakwa n'ala Nigeria gbaa gburugburu. Onye ọla bụ Kenechukwu Chukwudi sonyere ndị ahụ wee kọrọ anyị akụkọ ka abịa ihe si wee gaa. Onyebuchi bụrụ onye mere ka amata na njem ahụ bụ maka iweta ezigbo njem n'okporo ụzọ ma bụkwara nke eji enye nkụzi n'ihe gbasara njem okporo ụzọ ma kwụsịkwa ike na ihe ọbụla gbasara njem okporo ụzọ bụ nke onye ọbụla ga-etinye uchu na ya. Na otu ntụziaka ahụ ka a gbara ya ajụjụ ọnụ, otu onye sokwa na otu Special Marshal nke FRSC Maazị Gabe Okpalaeze kwuru na otu ahụ abụrụ sọ ime ka a na-enwe ezi njem mana ọ bụkwa oge ha ji enene ndu dara iwu njem okporo ụzọ ma bụkwara oge aja adọ ha aka na ntị ma kụzikwara ha ihe ha kwesịrị ịma n'ihe gbasara njem okporo ụzọ ma nyekwe ndụmọdụ ka ndị mmadụ dị uchu ma njikere na njem okporo ụzọ, ọkacha ndị na-anya ụgbọala ịhụ na ụgbọala ha bụ nke dịka o si kwesị. Njem ahụ bụ nke etinyere anya nyochie ụgbọala gafere ụzọ ahụ, nyegere ihe gbasara ụgbọala ha na ihe niile dị iche iche so na ya, bụkwara nke ndị ọlụ FRSC nke Anambra steeti sonyekwara na ya ọfụma. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.